sara ahụ apịa. Kedu nkọwa akpalaokwu a? Sorry for the laugh. Edi sọrọ ya ọnụ. Kedu ihe nkọwa akpalaokwu a pụtara? Ntị chiri ya. Kedu nkọwa akpalaokwu a? Ọ dịghị anụ ihe. Ịzatachara ya. Ọ naghị ege ndụmọdụ. Ọ bụ ya bụ nkọwa ya. Nke abụọ. Ọ dị ire abụọ. Kedu nkọwa akpalaokwu a? Na eziokwu adịghị ya n'ọnụ, ọ dịghị ekwu eziokwu. Ịzatara ya. Aka esighị ya ike. Kedu nkọwa ya? O nweghị ihe ọ na-arụ. Nkọwa ya bụ na o nweghị ego. Ndeewo. Biko, enwere ajụjụ nwale nchọ ịjụ gị na akpalaokwu. Nke mbụ bụ ọ gbara ya aja n'anya. Kedu nkọwa akpalaokwu a? What? Nkọwa ya bụ o gosiri ya nkarị. Nke abụọ bụ ọ sara ahụ apịa. Kedu nkọwa akpalaokwu a? Jesus. Continue. Oh, Mumu, not too much. Nkọwa ya bụ na ọ saghị ahụ ya nke ọma. Ọ bụ ya bụ ọ sara ahụ apịa. Nke atọ bụ afọ tara ya mmiri. Kedu nkọwa akpalaokwu a? Nke a gosiri na dem ọfụma na ọ gba wicked. Ọ zatara ya. O nwere ajọ obi. Ọ bụ ya bụ nkọwa ya. Ndeewo. Edi sọrọ ya ọnụ. Kedu ihe nkọwa akpalaokwu a pụtara? Get ready. Emaghị ọsịsa ya. Ihe ọ pụtara bụ na ọ na-arahụ oke ụra. Nnwale nke abụọ. Ọ dị ala nso. Kedu ihe akpalaokwu a pụtara? Ịsatara ya. Nke atọ. Ọnụ dị ya mpe. Kedu ihe akpalaokwu a pụtara? Ọnụ dị ya mpe. Kedu ihe ọ pụtara? Ihe ọ pụtara bụ na ọ na-ekwu ihe a sị ya ekwu na. Ndeewo, imeela. Ndeewo nwaada. Achọrọ m ịjụ gị ajụjụ nnwale na akpalaokwu. Ị dị njikere? Nke mbụ bụ ọnụ dị ya mpe. Gịnị ka akpalaokwu a pụtara? Ihe ọ pụtara bụ na ọ na-ekwu ihe a sị ya ekwu na. Ọ na-ekwu ihe a sị ya ekwu na. Nke abụọ bụ mmadụ ikpu iko anya. Kedu ihe ọ pụtara? Mmadụ ikpu iko anya. Oh my God. Ihe ọ pụtara bụ na ihere adịghị ya n'anya. Ọ bụ ya bụ nkọwa ya. Nke atọ bụ afọ tara ya mmiri. Kedu nkọwa akpalaokwu a? Na ọ dị ajọ obi. Ndeewo, ịzatara ya. Afọ tara ya mmiri pụtara na o nwere ajọ obi. He shot you.